ụmụnne ekene m unu daalụ nke eke unu mee. O nwere ihe m chọọ ikwu maka matchmaker. Chọọlụ m mmadụ maachị ya m mmadụ. Unu makwana ndị be anyị nọ ebe a na United Kingdom a, ị nwere akwụkwọ, ịbụ nwoke, ịbụ nwaanyị, onye nwere akwụkwọ achọrọ ịnụ gị, ọchọdịnị gị, ọ na-ediskrimineti. Ihe m ji ekwu bụ onwe ndị nọba anyị na-asị si chọọlụfa onye nọ na United Kingdom ma onye nọ na Europe ma ọ bụ onye nọ na mba ofesi ka m gbuwezielu unu akụ oyibo nsogbu unu mazikwa nke na-eme. Ịmalị na onye nọ na United Kingdom ma ọ bụ mba ofesi o nwere akwụkwọ, ọ tọkwara atọ ndị be anyị chekwelenu ka m bịa. Ndị be anyị na-ediskrimineti. Ka ihe kpatara na ndị be anyị na-ediskrimineti mmadụ atọkwa ọnya bụ na ndị be anyị ga-akpasasịcha ghafụsịcha gbasasịcha ebe niile. Maka gịnị? Fa na-ediskrimineti onwefa n'ịnụ di na nwunye maka na onwere akwụkwọ. Enwe m akwụkwọ, enwere akwụkwọ. Ịbịa ịnụ onye enwere akwụkwọ, ọ nọkwa na mba United Kingdom mana onwere akwụkwọ, ọ bịa ịnụ mmadụ ịmara nwaanyị asị na onwere akwụkwọ. Ụmụ nwoke ediskrimineti enyi fasị na ọ bịa iyuzufa, ọ bịara ịbịa wee yuzufa maka na onwere akwụkwọ. N'ezi ihe mmadụ ga na-akọ, onye nwere akwụkwọ na onye nwere akwụkwọ, kedu ihe dị iche? Ị ga-ata akwụkwọ gị ata, a ga-eni gị na akwụkwọ gị. Ọkwa ka nkọlụ unu ihe na-eme ka unu na-aghọta. Maka ndị nọba anyị na-ehopu na-asịsị chọọlụfa mmadụ, kedu solushọn ya? Solushọn ya bụ gị zọba onwe gị. Onye ọbụla na-achọ nke, onye ọbụla na-akọ nke, onye ọbụla na-achọ ka o si ga-abalị ya. Ịfụso ụmụ nwaanyị be anyị gasị ebe a fa bịakwara ịgụ akwụkwọ ma ọ bụ visiting visa. Inwe ahụ ị nwere akwụkwọ, ịrekọmendị elia nwoke, ọ chọpụtara na ị nwere akwụkwọ, ọ sị na ịbịazi iyuzie, ịbịazi ka ị napụ ya ihe, ịbịazili ka ịmago. O nwere langweji fa na-eyuzu, mma achọpụta ya. Kedu ihe mee na onye Igbo anyara abịa n'onye Igbo ma o nwere akwụkwọ ma o nwere akwụkwọ? Kedu ihe na-akpata ya? Oke ọchịchọ ka oke anya ukwu. O nwekwe ka isi ga-achọkata ihe ịdaba n'onu. A na-emekwa eneta aghara. Ka m gwakwa unu, onye ọbụla chọbakwa onwe ya, zọba onwe ya. Ichekwesịkwene mmadụ n'elu ụwa, ichekwasị mmadụ n'elu ụwa, mmadụ na-aghakwa agha, mmadụ na-agharịpụkwa. Ị bụ nwoke, ị na-achọ ịbịa mba ofesi, ihe ị ga-eme ịmala onye ọ bụ gị na ya, meela onye ahụ akwụkwọ, meeli ya isi gịnị, ịmala onye ọ bụ gị na ya, meeli akwụkwọ gị na ya solu bịaba. Ma ọ bụ ịbịa sọ gị ịkpakọta ọnụ, nọkwata ọfụma, ije dute onye ọ bụ gị na ya. Ị na-echekwudo nọọ ịbịa ịchọba nwaanyị Igbo ị ga-anụ. Nwanne m, fa na-ediskrimineti kwe mmadụ. Ana m agwa gị with experience. Maka anyị nwa na-eme matchmaker na-agbafe ajụjụ ọnụ, na-ajụ onye ọbụla. O nwere onye chọrọ ịnụ gị, ọnọba anyị fa ga-asị olo n'ọbịago n'ọsaga anya n'ụwaga anya, ọbịa na-ajụ gị sa ajụjụ. Ihe afụ kama ụralụ ka ụkpụ afịa, kama ọ ga-anụ onye m enwere akwụkwọ, ọralụ ka ụkpụ afịa. Mkpụ afịa ahụ ọ na-abịa dị mma, a na-amakọ wee na-ele, a na-amakọ ihe amakọ wee na-ele, a na-eme nleta aghara na mmadụ bịa yuzu gị, chọkwana ka mmadụ yuzuo gị. O nwekwe ndị na-anụ mana fadi mbọ fadi obele, mana ọtụtụ ọ chọpụtakwara anụ ọmịa ka azụ. Unu ama fanụrọ onye befa nọ ebe a onwere akwụkwọ, ọ bụziala ịnaba anataba afụfụ chibere ọdụ n'eze ije kpọta mmadụ. Ọkwa unu fụrụ ya na ọ dị ka aga ya bụ onye ọbụla zọba onwe. Ịbụrụ nwoke, ị na-achọ ịbịa kpọrọ onye ọ bụ gị na ya bịaba. Onwekwe nwaanyị Igbo nọ ebe a, ọ chọpụtakwara na ị nwere akwụkwọ ya na ọsọ a na-eme, ọ sị na ịbịa iyuzu nọọ maka akwụkwọ ya ka ịbịa ịnali ya, akwụkwọ ka ị bịara ịnụ na ịbịa dị ịnụ ya. Ọ bụrụ na o nwere akwụkwọ, ị ga-abịakwa. Ọ bụ ihe ọ ga-eme ịnọgụkwere mba United Kingdom mana ị nwere akwụkwọ, ma ọ bụ na mba ọzọ, mba ofesi,
ị nwere akwụkwọ ịbịa ịnụ ya, ọ ya si na akwụkwọ ya ka ị bịara ịnụ. Agbago mfe ajụjụ ọnụ, ọ bụ out of experience research ntụrụ ka m ji na-agwa unu ya ka onye ọbụla chekwala onwe. Ndị be anyị, onye etufuru anara atụ ụta. Onye etufuru, ụmụnne, ọ nara atụ ụta. Ịghara gị na-eche ka ị nwetachacha ihe niile n'ụwa. Ịchọba ka ị nwetacha ihe niile n'ụwa ọnụ ga-afịa ịmara ma enu elu aka anụ elu aka ịbụziala ụsụ ịgbala aka. Ndị be anyị tụrụ ilu si kama anụ ga-agbanarị gbubulie ọtụtụ, ọ kara gị mma. Maka o nwere ụdị dị ịga na-arọ ịnyụ afịa ịmara ịkpọzi afịa. Mgbe ị ga-ebidozi chọba ya, ndị ahụ ịjụrụ ajụ, ndị ị ga-ekweta ga-akazi njọ. Ọ na ọ dịrọ mma ka isolu bịa ụdị onye akwụkwọ ka unu chịkọọ ọnụ na-eme ka ụmụ nwanne nya bụ nụọ di na nwunye. O nweregodi akwụkwọ, inye akwụkwọ kwanyeli ugwu dịle ya. Ọ na ọ dịrọ mma na mmadụ enwere akwụkwọ ọpụtara na ọ mara ihe, ọpụtara na ọ dịrị intelijent. Ọ bụrụ maka na ọ dịrị ọpọchun na nweta ka isi wee nweta. A na-enwe akwụkwọ n'ụdị dị iche iche, o nwere ụdị esiri enwe akwụkwọ. Nya mara ka isi nwee nke gị, ka isi na-enwe nke gị. O nwere ike ọ bụrụ na ị tara afọ isi ka mmadụ taa afọ ahụ ị tara. Ifụrụ na ọ bụ sign of ajọ mmadụ. Ndị ezigbo mmadụ ka m gwa gị ka fa si eme. Fa na-abụ fatacha afụfa asị biko Chukwu ekwene ka mmadụ taa ụdị afọ ọta. Osi ụzọ dị njọ ga osi ụmụ nwanne unu esikwe n'ụzọ aga mana na ọ bụ ụzọ jọrọ njọ, na ọ tara afụ, na o beliri ọdụ n'eze wee si ụzọ ahụ gaa, na ọ chọrọ ka ụmụ nwanne esi ụzọ ahụ. Ọ bụ ka ezigbo nwanne si eme. Unu mana ajọ mmadụ na-abụ ọ tacha afụ, ọ ga-achọ ka mmadụ taa anya dọbụl. Na mmadụ ihe afụ onye dị intelijent nwere akwụkwọ, ihe afụ onye ma ihe nwere akịka uche nwee akọ nwere akwụkwọ. Ọ bụrụ maka akwụkwọ ka iji na-erijekt nwoke kwụ ọtọ nya ifu dị mkpa ifu ogologo imi ichezie na ọ mara ihe maka na o nwere akwụkwọ. Kedu onye a na-akọlụ nke ahụ? Onye etufuru anara atụ ụta. Chetakwa na o nwere onye na-achọ oke ọchịchọ ka o nwetacha, ọ chọrọ ịta afụ, ọ chọrọ ịtụfu. Onye ahụ na-emecha ịgba luz. A na-etufukwe wee na-atụ ụta. Onye etufuru ada atụ ụtakwa. Ihe etufukwe wee tụ ụta. Chetakwa na akụkọ ndị ala ndị na-achọ nwa, dibịa si na unu na-achọ nwa bịa n'aka dibịa si na ọ na-achọ nwa. Ụmụ nwaanyị atọ dibịa wee sifa unu na-achọ nwa fasị ọsịa tupu nye unu nwa, ịmanụ nye unu nwa, unu ga-ayi ala na-agagharị na-atụtụ afịa na-ata nya tụpụ akwa na-ayi ala na ụmụ afịa fasịa na fa chọrọ nwa ahụ kama fa yibe ala na nwa dịfa mkpa ofu ka esi tụtụ ya kwa na ọchọ dị kama ya ka ọ dị ka ọ dị. So ọ chọrọ ịtụfu, ọ chọkwa n'ịtụ ụta. Nya bụ dibịa wee sifa na ba ụgwọchagokwelufe ọgwụ iluo mụọ nwa mmadụ na-abụ arọ na-abụ gafe agbarala, arọ na-atọ gafe agbarala, fa abịa bak na nke onye dibịa si ya ka ekwe na ọkwa isi na anyị ga-agba ala ma anyị mụọ nwa, ka ekwe na ala nwaanyị na-agba anyị agbakwala. Osia nwaanyị na anụ n'udo, okwukwe unu azọgo unu, o nwere ala unu ga-agba, mana matani na nwaanyị akpọ nwa na-eme ka onye ala ọba mba ebe ọba ebe nwa ya yaba arụ ọkụja, nwa ya chọọ ịda ọkụja, ọ na-aga n'ụzọ, ọ na-achịkọnata ụmụaka, ọ na-aba, ọ na-atamu, ọ na-aga ọnọkata ọlalụkata ụlọ ọmanyiri osi nwa m ọnọkata nwa ya yaba arụ, ọ na-ebe akwa, ọ na-agagharị, ọ na-abaso mba ọ bụrụ ya bụ ala, ọ bụkwa ya bụ ala. Ọ bụ ihe dibịa ahụ gwafa. Fa wee mụba mụchacha ahụ si ya ọnya bụ ala ahụ. Ngwa na anyị ayibagoni, anyị abago n'otu ndị ala. Fa ejezie kọọlụ nwaanyị nke ọzọ si ya na nekwala nwa si na anyị na-ayị ọkwa maka na anyị onye kpọ nwa o nwere ka o si eme galagala, ọkwa ya bụ ala nwa. Ọsi ya ọnya nwa bụ ala nwa. Ngwa ka anyị chighebe azụ ka o jee mee ka m mụọ nwa ka m soro unu baa n'otu ndị ala. O luzie asị ya nwaanyị ọ dịgo leti ọba azụ ulu ikwetere, ịchọrọ ịtụchanye ihe, ịchọrọ ịbịa udu, ịchọ nnọọ ka ụzọ niile tife olu gị dịle gị nnọọ silili welele, ịchọrọ itinye aka, ịchọrọ itinye ụkwụ, ijọs nnọọ chọọ ka ihe na-agazili gị na-etinye gị ihe ọbụla
gabazia n'ọdịgo late onwe ekwesị ka ịmụ nwa wee bebe akwa. Ọnya bụ ihe na-adị na-achọ ka ihe niile balị gị, ihe na-adị na-achọ ka nya ka ị ghara itinye ihe n'ihe wee na-enweta ihe. Onwe ndị ikenga fa na-akwụ ọtọ, ụkwụrụ ọtọ fa nwee lọkụ fa enweta ihe ahụ na lọkụ. O nwere ndị bịara obodo oyibo, mmadụ jos kpụtafa nyefe ma akwụkwọ meelfe ihe niile. Ndị ahụ fa dị mbọ a na-agụtakwafa ọnụ, a na-afụkwafa mana fa na-epe mpe. Ndị bịara obodo oyibo fa ji eze kpee ekwele, onye ọbụla tajuru afụfụ afọ. O nwere onye ga-asị gị na ọ tapetere rọd. Nya bụ inwe akwụkwọ, nwanne gị nwere akwụkwọ, ọbịa ịnụ gị ịfụ dị mkpa, ịfụ ogologo imi, ọbịa ịnụ gị ineche enye anya. Ọ dịkwa intelijent, o nwekwara ihe niile nwoke na-enwe. Ineche enye anya isi na ọbịa iyuzu gị for that na ị chọrọ ya maka na o nwere akwụkwọ. Ịtụfuo onye ọzọ atụ ụta tiche enye aja dobege n'ime ụlọ, ị ga-anọsikwa n'ala anya. O megokwa, o mere ofu onye, o nwere onye nwa mfụrụ wee na-agụ ya nekwe na onye na-achọ nwaanyị onechi enye anya wee kpọrọ ụbụ wee gaa iru. Onye ọzọ bịa tụtụrụ mgbe nzukọziri onye ọzọ, onye ahụ bịa makuo ozugbo welu baa n'ụlọ. Nwoke ahụ enwere akwụkwọ mana ọfịa dị arụfa nwa ejima na-ebi n'udo, nkwasị ọzọ nwaanyị a na-enyekwa ya respekt dịrị ya. Nke ọzọ anụrụ dịluo taa, o megokwa ebe 3 years na ọ na-ebekwa akwa na-agwa m ya na-asị m ọ bụkwa na ọma obi ọ na-ala ndị ahụ anya, ọ na-ala nekene di m. Ọkwa ibukwa ụzọ gosi m nwoke, ibukwa ụzọ gosi m nju, m wee tụfuo ya. Ọ na-adị ya ka onye dị gbaghe nwaanyị, ọ na-adị ya ka onye tigbuo nwaanyị nke ọzọ baa, mana ụzọ emechigo ọ ya azị emeghenete emeghe. Nke ka njọ bụ na famụgo nwa mmụọ ma ejima m kwasị ọzọ na-ebi n'udo na-ejide aka na-aga n'ụzọ. O megokwuru nke nwoke akwụkwọ, o megokwuru ya akwụkwọ, nwoke na-alụ ọrụ na-alụta ego, nyanwa na-alụ ọrụ na-alụta ego. Onye ị na-eche uche ome gbanarị gị ya uzuo gị dọmpụ, onye uzuo dọmpụ ọnụ ya na chie chukwu ga-ekpe ikpe. Ịrapụrụ ya chukwu, ọ bụrụ chukwu gị imuvuo on chụọ onye ọzọ, ọ ga-ewute gị nke iji bụrụ mmadụ. Ibu osisi iburu osisi nke iji abụ nkụ, iburu osisi iburu nkụ, ị ga-aba n'ụlọ bee akwa ma lọvụ gị gbanarị gị, onye ifuru n'anya rapụ gị, ma ọ bụ onye imeri ihe rapụ gị. Ihe ị ga-eme bụ just move on. So far na imejọrọ ya, ọ ga-atakata afụ n'ụwa a. O nwere ihe ọ ga-eme gị aga ọ ga-anọ na-agba sekụl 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 sekụl. Ọ ga-atakata afụfụ were eze na-ekpe ekwele ma imejọ mmadụ, o wee belu gị anya mmiri wee chie gị ka ị nachighete bag chọọ gị, ọ chọtazi gị. O nwere ihe o mee gị, o meeli gị ọgọ, iwelu njọ kwụọ n'ụgwọ. Ihe akwa agbaghị imeche na ị ga-agbaghị ihe na-agbaghị ị ga-atụ na amachi time. So onye imejọ ije osuyo ọnya, biko ọnya ka anyị ji asị unu bịa ka a na-eme mitin ndị yut. Onye ahụ ka ndị mba ọzọ si eme, fa na-eme mitin ndị yut together, fa na-eme mitin. Ọ bịa ka anyị bụ ndị Igbo Class World ji na-akpọ oku, na-akpọ ụmụaka, na-akpọ ndị nne, na-akpọ ndị nna, bịanụ ka a nọkọta ọnụ. Ọtụtụ ndị be anyị nwere ụmụaka toro eto, ịmara ma 30 something ma 40, fa anụbere nwaanyị ma 20. Onwekwa onye n'ime fa na-anụ onye Igbo, maka onwere ebe a na-anọkọ ọnụ. Anyị na-akpọ unu oku maka anyị na-achọ họl ka a na-eme. Ndị okenye na-abụ eme ihe mmemme fa eje mee nye sofa, fa nara etinye ụmụaka fa na ajenda. Ndị toro eto ma ndị yut, onwere ebe fa na-anọkọ amụgodi ma ọ bụ isi ite. Ihe afụ onye Igbo nwa ya nwaanyị amara esi ite, nya esi ofe onugbu, esi ofe nsala, asụ nri ji, asụ ji gbọọ, agwa abacha. Nri ndị Igbo niile ahụ onwere nke ọmakwa eme, onwere nke ọma sọsọ ihe ụmụ eme bụ spageti na ndomi, sọsọ ya ka ụmụ eme. Ya bụ oge mkpa a na-agbakọnata ndị yutu ndị Igbo, ọ ndị papa na mama, ọha na eze ndị Igbo doro anya, ndị Igbo laikiri Igbo ga-ejisi ike bịa
chịkọnatafa ndị ọzọ nwekwelie iluo ma ndị ka ezi obodo niile fa nwee community center. Fa nwee every Saturday fa na-eje na community center fa emeri ọbụla every month fa na-eje ụmụaka agbakọnata ọnụ from there fa inene develop relationship na-afụ anya ebute nri a na-eli a na-akpa adụ from there fa na-anụghalite onwe fa da anụ ndị ọzọ ndị Eritrea, Somalia, ndị ka ezikwafa ma Uganda ma Rwanda ma Sierra Leone, ndị niile ahụ na-emechi efe a na-enwe community center. Afa peji anyị the category bụ community center. Ọ bịa ka anyị ji etinyeli ọnụ ọ comprise ma ngwa akwụkwọ anyị si unu kpọtaba na ụmụ unu na Zoom ka o bido ebe ahụ tupu opụba ama. Mbọsị a ka m kwuchiri ofu nwaanyị abịago donate ihe họlụ sisi bịaba unu ga-abịakwa abịa amakwa m unu ga-abịakwa maka na ọ bụrụ ije gba bọọlụ unu ga-eje, ọ bụrụ ije pati unu ga-eje, ọ bụrụ ije sheki ukwu unu ga-eje, ọ bụrụ ndị je nwa unu English lesson ma ọ bụ French lesson ma ọ bụ lesson ndị ọzọ unu ga-eje kwụọ 30 pounds per hour. Onye unu ga-akwụ mana nke unu na-efu oke unu na-efu unu n'ọlụ na-ene anya ọ na-efusisi. Kedu ihe anyị na-ekwu ka a na-anụghalite onwe anyị ma o ji akwụkwọ ma o jiri akwụkwọ onye ahụ nwee brighter future ọ maara ihe ọ dị intelligent ọ kpakọrọ isi ọnụ asị na o jiri akwụkwọ onye ahụ kwa ka ụmụ nwoke si eme. Ya bụ jee chọrọ mkpịsịsị ngụgụ gị jee chọrọ ya ịgwazina mmụ chọtara gị mmadụ maka fa anaghị ekwe ma ị nwere akwụkwọ ọ bụla ihe jọgburu onwe ya sigburu udere ma sigbuo nkakwụ inwelie gị na akwụkwọ gị ọ bụla afọ njọ. O nwee nwoke melie ọkago nka nwunye ya ngokwu ụmụ ya etochego ọkwa onye be anyị na-eneti askiaria ngwa okwuye nkwa na ọ ga-enye akwụkwọ n'agadi nwoke ya olu akpalide alụ kpalide alụ olu ka enye akwụkwọ mbọsị ahụ mịkwa ahụ ọkwa agadi nwoke mmadụ ọmịa kama ọ ga-enyere nwanne ya ka ọmịa kọọ akụkọ amara ihe ọ kọrọ akọ jos mịa o mechie nwụọ enye ya na akwụkwọ ya ahụ kama ọ ga-eji enyere mmadụ ọralịsị nnie ya na akwụkwọ ya. Ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ. Ya bụ ị na-abịa ịkpọrọ onye ọ bụ gịnị o nwere ndị enwekwu akwụkwọ fa bịakwa fa emekwelu nwunye fa ma ọ bụ oyifa nwaanyị visiting visa ọ bịa join ya ọ join ya unu join ya unu kpaa alụ inwere akwụkwọ nwunye gị nwere akwụkwọ ọ bụ afụ unu kpaa alụ mara ụfọdụkwa o nwere ije nwetara nke nwaanyị akwụkwọ isi na ya nwa akwụkwọ ụfọdụ oji adụrụ asylum ma ọ bịa nwa akwụkwọ. Onwe ụdị dị iche iche ana m akụziri unu ụdị dị iche iche esi enwe akwụkwọ. Ya bụ ichekwuzina mmadụ n'ụwa ịpụta mana ọ balị gị inwe lọk ikene Chukwu maka onwe ndị na-enweta ihe na lọk ma fata n'afọ ọbụla iji ụkwụ bịaba n'ịkpa na-agagharị na-achọ ịmago na-eji afụfụ. Onwe ndị Chukwu fa ike ngafa kwụ ọtọ fatara afụfa famadị ihe a na-akọ famadị ihe a na-akọ maka akwụkwọ fa abịakwara anya nweli ozugbo. Onwe ndị ike ngafa kwụ ọtọ famadị ihe a na ụfọdụ ka anyị ga-enyekwenye o meghelikwa ọ bụrụ na ndị ajọ mmadụ ya nọrọ mana ihe na-eji maka ajọ mmadụ ghara ime mma mana ị na-eme uche gị adị ya mana ihe na-adị na-ediskrimineti. Unu kpakọta ọnụ ka ndị Igbo kpakọọ ọnụ ka fa na-eme ka ibefa maka ndị Igbo ghasasịla aghasa fa ncha ghasasịla aghasa ha si Igbo love themselves. Kedu ihe unu na-ediskrimineti dimkpa dike na dimkpa jos maka na o nwere akwụkwọ? Ọ bụ ihe ziri ezi? Ọ bụrụ ihe ziri ezi chacha uche unu dịkwa ya maka mgbe mmadụ ga-anyụ afịa ị na-agụ ngaramara n'oge ahụ ngaramara n'ọgada mgbe ahụ ịma mfụzikwa m kịta enwere m ike bịa gwa gị okwu ichili agafuo mana mgbe ahụ ị ga na-agụ ngaramara ihe unu ga-eme ichekwudo na mmadụ gbaba mbọ n'aka gị ọ dabalị gị adabalị iwele ọ dabara gị maka ụfọdụ na-abịa bulu uche tụkwasịba mmadụ. Ọ bịa ka m ji na-agwa unu ebulu uche tụkwasị mmadụ
ọ gwụchacha ka ọ ha m n'ọnụ, o nwere ihe ọzọ. Ibu n'uche tụkwasị mmadụ. Ka emesịa, ka ọ dị n'oge ọzọ.